Ka mata n'aha gị biko. Pambo Cherem Ijoma. Cherem Ijoma. Cherem Ijoma bụ onye ebe ha. Onye Unga, Agwata local government area of Anambra State. Anọ m na ọgbọ ejije. Anyị bịara ime ejije, gbakọba ejije ndị Igbo Maka Productions na hazi. Igbo Maka Productions bụ otu na-ahazi, otu na-emepụta ejije n'asụsụ Igbo. Na Facebook aga m asachị ha na Facebook, nweta ha na Facebook. Ebe nọ na-achọ ụlọ mmepụta ejije na-emepụta asụsụ Igbo, na-emepụta ejije n'asụsụ Igbo na-abụrụ na bekee, nwefu Igbo Maka Productions. Ha na-eme ọfụma, mana ihe mere bụ na mụnwa na onwe m adịghị enwefe, adịghị m enwekebe efe esonye ha arụ ọrụ mgbe niile, mana ha na-eme ọfụma. M ga-asị ndị mmadụ sụwakwa Igbo. Ana m agwa onye ọbụla sụwakwa Igbo. Onye ọbụla bụ maka bụ onye Igbo. Onye ọbụla bụ onye Igbo kpọọ ya mkpa ịdị na-asụ asụsụ anyị mgbe ọbụla ọ kwesịrị ịsụ ya. Ka debe oyibo mgbe inwe mkparịta ụka n'etiti gị na onye na-abụrụ onye Igbo. Mana mgbe ọbụla gị na onye Igbo ibe gị ịkpọọ ya mkpa dị na-asụ Igbo mgbe ọbụla, maka na asụsụ bụ ndụ mba. Asụsụ anyị ghara ịnwụnarị anyị. Ihe m chọrọ ịfụ onwe m n'oge na-abịa ya bụ ogogo ebe a ga-abụ imecha ejije ụwa niile a na-enene ebe ị na-asụ asụsụ gị, ịmago na-asụ ya na-enweghị ihere ọbụla. Ogogo mfu m na-afụ ejije Igbo general bụ ogogo ọ ga-abụ ruo ụwa niile a na-ekiri asụsụ Igbo. Asụsụ Igbo abụrụ asụsụ nwere ọnọdụ n'ụwa as a whole, na-abụghị asụsụ ya bụ gagide bata Naịjirịa, bata ọwụwa anyanwụ Naịjirịa wee nụ mba. Ọ bụrụ asụsụ nwere ogo nwee uru n'ụwa niile. Ya bụ ogogo nna afọ onwe ka m sorokwa na ndị na-ewelite asụsụ Igbo ahụ. Nkwa n'ihe ọzọ abụọ ha jisi ike, ọ dịrị ofele imepụta ejije adịrị ofele, imepụta ejije n'asụsụ Igbo. Ọ fịakwara ahụ maka na ndị mmadụ ada akpọzi ya mkpa, akpọzi asụsụ anyị mkpa. Mana ka o si na dị, ọ bụrụ na ebumnobi mmadụ abịabeghị na mmezu, onye ahụ ekwesịrị ịkwụsị. So m na-agwa ha ka ha jisi nnọọ ike na-arụ onwe ha ụka ruo mgbe ha ga-enweta ihe ha na-achọ, ruo mgbe asụsụ Igbo ga-eru n'ogogo ahụ anyị na-ene anya ugbo. Ọ ga-abụ asụsụ ụwa niile ma ama. Ka anyị jisi ike, ma mụnwa onye isi na ndị ọzọ ka na-abata, onye ọbụla jisi ike ghara ịda mba.